otu onye ọcha nke si na mba United Kingdom a na-akpọ George Galloway chịburu ọchịchị n'ọkwa ụlọ omebe iwu nke ndị United Kingdom. O kwuola na ya ga-agba Tinubu ọtọ gbasara oshi niile nke o zuburu n'oge gara aga na mba Amerịka. O kwukwara sị na ya ga-agwa mba ụwa niile na Tinubu bụ onye akamahori ama ama. Ya bụ onye omebe iwu nke UK George anọọla n'ọkwa ọchịchị kamgbe afọ 1987 were chiluo n'afọ 2015. Nnukwute iwe were ya oge ọ nụrụ na Tinubu agbabiela ọkụ eletrik nke ndị mba Niger Republic ijiri wee taa ha ahụhụ gbasara ọchịchị nke ha napụrụ onye isi ala ha n'ike. Ihe ọzọkwa were ya nnukwu iwe bụ na Tinubu esighị n'ụzọ dị mma were nara ọchịchị onye isi ala Naịjirịa nke aka na-ekpe ikpe ya n'ụlọ ikpe. Ndị ụlọ ikpe nke mba Amerịka ewepụtara mkpụrụ ụbọchị 23 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya ka ọ bụrụ ụbọchị ha nyedobere Tinubu iji were gwa ha ebumnuche ya o jiri zụọ ka a hapụ ịgba asambodo ya n'anwụ ma nyeghakwa ya n'aka Atiku. N'otu aka ahụ, ndị ụlọ ikpe Amerịka ahụ agwakwuola Atiku ka ọ kwadobe onwe ya nke ọma na ịzaghachi Tinubu gbasara ihe ọbụla nke ọ ga-ekwupụta. Ha agwala Atiku na ọ ga-azaghachi nke ya n'ọnwa Septemba dị mkpụrụ ụbọchị 9 naanị, ya bụ izu ụka 2 n'oge Tinubu ga-azaghachi nke ya. Ihe dị otu a ndị ụlọ ikpe Amerịka na-eme ga-egosi gị na ndị ọcha anaghị egbu oge dịka ndị Naịjirịa n'ikpe ikpe. Ndị onyokomite anyị mere ka anyị mara na ha ga-ebi yawa ikpe dị n'etiti Atiku na Tinubu n'ọnwa Septemba na-abịa n'iru. Ọ bụ nke a ka a na-akpọ a na-ekwu ekwu a na-eme eme. Dịka ndọrọndọrọ ọchịchị gọvanọ Imo steeti na-akpụkete nso n'ọnwa Nọvemba, gọvanọ Hope Uzodimma na aka chiburu Imo steeti a na-akpọ Rochas Okelocha apịala aka ọkpọ ma chere mgba. N'egbughị oge ọbụla, Hope Uzodimma ewepụtara nyocha nke ha mere, o were na-egosi na Rochas Okelocha jiri aka ike n'akọla ala niile ọ hụrụ n'ala Imo steeti. Ndị nke na-eso ụzọ Hope Uzodimma ekwuola sị na ọ bụ ezigbo ihe ziri ezi ka Hope na-eme iji hụ na ọ napụtara Rochas ala niile ahụ ọ nakọrọ ndị mmadụ n'ike. Ha kwukwara sị na agbanyeghị tụtụ gaga nke Rochas na-eme na o nweghị ihe ga-akwụsị ha ịnapụta ya ala ndị ahụ. N'aka nke ọzọ, ndị na-eso ụzọ Rochas Okelocha kwuru sị na ọ bụ mmacha ka Hope Uzodimma na-eme. Ndị nke na-eso ụzọ Rochas Okelocha were na-asị ndị Imo ka ha jụọ Hope Uzodimma kedu ka isi na anya dị ya na nke izizi o mere. Ha kwuru sị na ụjọ adịghị atụ ha na o nweghị ihe ọ pụrụ ime na nke ikpeazụ a. Ha kwuru sị na nke bụ eziokwu bụ na ndị Imo steeti agbaala anụkwaghịm n'ebe Hope Uzodimma nọ, na ndị Imo steeti ajụgo ya kpamkpam ma jụkwa ngwa ọrụ ya. Ha kwukwara sị na Hope Uzodimma ahụla na Rochas Okelocha, Alalume nakwa Emeka Ihedioha akwadoghị ya ịgakwa ọchịchị nke Igboro abụọ, na ọ bụ ya mere iwe na ọnụma jiri wee jupụta ya obi, o were na-agba kpumkpum gengem. Ogbu onye akpa ntị were na-agwa ndị Imo steeti ka ha tinye anya na mmiri were jiri aka ha họpụta onye nke ha chọrọ ga-edu ha ma chịkwaa ha n'udo, nke ga-eme ka ha ṅụọ mmiri tọwa iko n'ala Imo steeti. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe, o nweghị ego gị ga-apụ
kama ọ ga-abụ mgbe ọbụla ị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị unu.